working and the communion of the Holy Spirit be with you all. I welcome all of us in the family of Chief Ben Chinemelu. We have gathered in God's name to celebrate this Mass today, the 30th day in the month of September, the very last day in the month of September. Saturday, within the 25th Sunday in the ordinary time of the year, year A. It is beautiful to be bringing this month to an end in this manner. We celebrate this Mass thanking God for the miracle of His grace, for the miracle of His privileges, which He had made available to all of us, and in particular to this family. We are also celebrating this man, remembering the family, the father, the mother, the children, especially today. A sizable number of them will be initiated into the aristocratic group of Ozor titleship. It is an honor as well as a responsibility to get involved in this aristocratic group, a group that confers prominence to the title takers. We ask God to come and bless the program of today, to come and bless everything that will take place, all the rigorous processes involved in this title taking, which we had already started some days back, some weeks back. We ask God to let His glory be manifest, not only today, but more importantly in the life of those who will be initiated into this noble association. Like I said, it is both a privilege and a responsibility. We ask God for the grace to enjoy the privilege. Who are suffering, who are in difficulties, those who right now cannot even afford 3 days meal, we include them in this Mass and ask God also to say a new word upon their conditions, so that they will also share in God's goodness of life. At the end of this Mass too, we'll be blessing the paraphernalia, the other title holders to be, with which they will be decorated. We'll be blessing all of them and asking God to take control of everything. We attend to heal the contrite of heart. Lord, have mercy. You came to call sinners. Christ, have mercy. You are seated at the right hand of the Father to intercede for us. Lord, have mercy. May Almighty God have mercy on us, forgive us our sins, and bring us to life everlasting.
Glory to God in the highest, and on earth peace to people of good will. We praise you, we bless you, we adore you. We give you thanks for your great glory, Lord God, Heavenly King. O God, Almighty Father, Lord Jesus Christ, only begotten Son, you take away the sins of the world. Receive our prayer. You are seated at the right hand of the Father. Have mercy on us. For you alone are the Holy One. You alone are God. You alone are the Most High Jesus Christ. With the Holy Spirit, in the glory of God the Father. Amen. Let us pray. O God, who open your kingdom to those who are humble and to little work, lead us to follow trustingly in the little way of your love, so that through your grace and help, we may see your eternal glory revealed in our lives. We make this prayer through Christ our Lord. Amen. Zechariah 2, 1 to 5. I lifted my eyes and saw, and behold, a man with a measurement line in his hand. Then I said, where are you going? And he said to me, I measure Jerusalem to see what it is, breadth, and what it is, length. And behold, the angel who talked with me came forward, and another angel came forward to meet him, and said to him, run, say that young man, Jerusalem shall be inhabited as villages without walls, and many nations shall join themselves to the Lord in that day, and shall be my people, and I will dwell in the midst of you. The word of the Lord. Thanks be to God. Responsorial Psalm. The Lord will keep us as a shepherd keeps his flock. Respond. The Lord will keep us as a shepherd keeps his flock. Hear the word of the Lord, O nations, and declare it in the islands afar off. Say, he who scattered Israel will gather him, and will keep him as a shepherd keeps his flock. Respond. He shall be radiant over the goodness of the Lord. Respond. Then shall the maidens rejoice in the dance, and the young men and the old shall be merry, and I will turn their mourning into joy. I will comfort them and give them gladness for sorrow. Respond. The Lord be with you. A reading from the Holy Gospel according to Luke. Glory be to you, Lord. The Gospel of St. Luke, chapter 9, verses 43b to 45. At that time, while all were marveling at everything Jesus did, he said to his disciples, "Let these words
sink into your ears. For the Son of Man is to be delivered into the hands of men. For they did not understand this saying, and it was concealed from them, that they should not perceive it, and they were afraid to ask him about this saying. And this, my dear friends, is the gospel of the Lord. Praise be to you, Lord Jesus Christ. May the gospel we have heard wipe away our sins. But it's important, it would have been wonderful if I had a cross-section of those who have taken that Ozor title and they are enjoying the Ozor title. So that we'll say a few things and remind them about what it means to take Ozor title. Outside what they know, generally, what is in their mind. They will hear it. Okay. It's important, one or two or three of them who will be taking the Ozor title. And then there is one who is already taken. They are all here. So, put the things About all the material preparations. It's important we know that generally in Igbo land, especially in the eastern part of Nigeria, Ozor title taking is a serious business. It's a serious business. Yes. When you want to get into what we call aristocratic family group, it's not for the poor. Before you can think about taking Ozor title, you must have some element of wealth around you. It's not for, because by the time you consider all the material requirements, both physical money and the yams, the meats, the wines that are going to be involved, and the physical cash, the liquid cash that will be involved, you will know that it will be enough for you to do serious business. So outside of that, it's important we remind ourselves that it is something worthwhile to take Ozor title. It's something worthwhile. It is a distinguished group. Ozor title holders are a distinguished group set apart to become over everything, to become the conscience of the society. that is the original reason for taking Ozor title. To become the conscience of the society. So because of that, these qualities qualify as a title. Honor, peaceful, honesty, nobility, responsibility. These 5 qualities: nobility, honor, respect, truthfulness. If you don't qualify, Lord of us only have to listen. Chief Ben Chinemelu, Lord of us only have to listen. Yes. Okay. As you know, also present. And present is a spirit. Is a spirit. To become Arinze is to become an ancestor. About this. An ancestor. It's not a small thing. So it's not for children, irrespective of their age. It's not for immature people. It's a serious business. It's for those who have done well for themselves in their particular lifestyle. So as we prepare for this, it's important to think about this. Are you ready to become the conscience of the community, the conscience of your family? Are you ready to be, to
live like a noble person, to have nobility written all around what you do and what you say? Are you ready to be a man of honor, a man of your words? Are you ready to be able to distinguish yourself and be prominent in everything that is good in the society? Are you ready? With your life and your actions to distinguish yourself as a special breed. So it's not just wearing red cap with an eagle feather or wearing tying some thread or ropes around your ankle. Those ones are physical manifestations. But beyond that, people expect you to be a noble man. People expect you to be an honest person. People expect you to be a good person. People expect you to be a man of your words. We pray for all those who will be getting initiated into this aristocratic group. We pray for them today. We ask God to grant them the courage, to grant them the tenacity of purpose, to grant them the grace, God, to truly live like Ozor titled people, to truly distinguish themselves as noble, responsible and respectable people. And may through this each Ozor, that is an earthly thing, having become earthly ancestor, that one day this each Ozor thing, this Ozor to also lead us to that eternal each Ozor, where that ancestorship we will become today will be manifest in its fullness. And may, as you take this other title, may God's blessings and favors be upon you through Jesus Christ our Lord. Amen. We pray for the church, the pope, the bishops, the priests, especially my Lord himself. We pray for those who are serving in the church. We pray for those who are going to take this other title today. May God's favor and grace be upon them, so that when they take this title, it will manifest in their lives. Look beyond these needs we've expressed and grant us what we need to be happy and to be fulfilled. We make this prayer through Christ our Lord. Amen. Broke it, gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." In a similar way, when supper was ended, he took the chalice and once more giving thanks. He gave it to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many for the forgiveness of sins. Do this in memory of me."
You are the Lord, that is your name. You will never share your glory with anyone. You will never share your power with any mortal. Almighty God, that is your name. Through him and with him and in him, O God Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. Blessings and glory, wisdom and skill, power and might belong to thy Lord forever and ever. Our Father, who art in heaven, hallowed be your name. Your kingdom come. Your will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from all evil. Deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days, that by the help of your mercy, we may be always free from sin and safe from all distress, as we await the blessed hope and the coming of our Savior, Jesus Christ. For the power, glory, and honor forever. O Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. O Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. O Lamb of God, you take away the sins of the world. Grant us peace. O Lamb of God, grant us. Grant us. Grant us peace. Behold the Lamb of God. Behold he who takes away the sins of the world. Happy are those who are invited to the supper of the Lord. Lord, I'm not worried that you should become under my wing, but when you say all of it, I don't know what this is about. Is good to those who open him, to the soul that seeks him. Let us pray. Grant us, Almighty God, that we may be refreshed and nourished by the sacrament which we have received, so as to be transformed into what we consume. We ask this
Christ our Lord. Thank God for the opportunity to be here and thank God for the good weather. We do what we can as human beings, but God takes care of us. We thank also Chief Chief and Mrs. Ben Chinemelu for the opportunity of gathering all of us together, and more importantly, for remembering that being a Christian, that if I want to do something, probably something that is personal to me, and something that will involve a lot of people, something that is a celebration, part of celebration of life, that I need to invite God. Chineke nna na-eme okpu na aka na ife ngwongwo ndị ọzọ bụ ife akụrụngwa eji eme mmemme iche ọzọ. Onyenwe anyị na-ayọ gị kwe ka ngọzi gị bịakwasị n'elu ha. Ife ha niile si n'ime ife pụọ bụ ife dị asọ. Mgbe ndị ga-eji elu na-eme mmemme dị n'ọzọ, Onyenwe anyị ka ha nweta ugwu na nsọpụrụ dị na-esi, ka ha nweta ngozi na-esi, ka ha nwekwazị amara ịrụ ọrụ na-esi elu rụọ ya ka ọ dị mma ka n'ihu mmadụ. Ya bụ n'akụrụ na ike ka anyị ji agọzi ihe taa bụ na asọ nna na nwa na nsọ. Almighty God bless and keep you. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. May we go in peace to love and serve the Lord, for this Mass is ended. Thanks be to God. Onyozi Ikwelle ahari enu akwu. Akwu be chachachas yara na atahu. Isi ka ije gburukwuru ya. Etu ya na ekwugo mmadụ saa ka ebe ebuzi ohu one edezi single mmadụ saa nwa mmadụ saa no nwere ihe mere asị ya abụ iyi onye achịta mmadụ saa so ngụnwa ụnagị mmadụ saa ka ebe okwu ifuru ihe a na-eme mgbakiri ya na dị ego dị na ya ibe niile dị na ya. Nke ọzọ okwu ya ikwu kịta nke anyị na-ekwuwe kịta nsọ a na-agụrụ iwu n'ebe ka ijere ebe ahụ a na-ekwu mgbe ahụ n'aja anyị ikwuhie iji atụasị ikwu ihe ọbụla na obodo na-azụ ihe ịfụta ha kwuo asị n'okwukwe na ndịnana ya ka akwụsị ihe asị na oge na onye a na-adị mma ka ikwuli ya mba osobe gị iji ekwuzi ọnụ ịbịaja achụ nwunye mmadụ ejide ha anara gị ife niile imekọbara n'ụtụtụ na ehihie ịyakwụ n'eziokwu nke ịma esi na ịma nke ịma esi ha na n'etu o si ede ikwuja ha ju nye ha efe iji asị na-akụ uchuketa esi eji kwuketazi ya uche si wee kwuhie ya nka mba ikwechasị ahụ ife mere eme etu isi mara etu osisi ka ọ masị unu na-eme n'ikuku ene etu isi mara ọgwụ
ọzọ onye ọ na-ama bụ na onye zuo ihe mmadụ wee jide n'izuru ohi n'ihu onye kwere n'izuru ohi ọzọ onye ekwutere ya ndị nke ha hụrụ n'oge agha ji agụụ wee zuo ohi ndị ọzọ ha hụrụ n'oge agha agụụ nke amada ka jụọ ọsị ya eme ngịnị ụmụ ya sị ya baba ọ gịnị meziri ọsị ya eme ngịnị so ihe onye chụrụ Gozie Ikwelle n'isi adị mma ịbata ebe a na-ekwu okwu mana ụmụnna ebe ọbụla na-ekwu okwu ya debere ka bifọ itinye ọnụ onwe ihe ọ na-ekwu chọọ ihe na mana etu o si ihe fụrụ ka ekwuru ikwudowe n'ọkwa ihe fụrụ n'ọkwa ihe ịma ajọọ nke ịma ọgwaghara ịma nke anyị so na ekpere anyị bụ na Chineke enyere unu aka na-abanye na iche ụmụ gị echi anyị agwụkwa ụmụ gị ha dụọ ha nụọ nwaanyị mụtasịa ụmụ ha echikwa ụmụ ha gụnwa bụ nnukwu nna ewe na-enwere aṅụrị Ikwelle ewe na-agbasa gwa Ikwelle Ikwelle na-ewe na-aga n'iru maka na etu anaghị echi ya unu banye kịta mgbe ha nchara mbọ onye shift goda gaveta side so Ikwelle ọdụkwa ka Benjamin Chinemelu Ikenga Oraukwu ana m ekwuru gị okwu n'afa nke nna na nwa na mmụọ nsọ ọkwa nye ka eji ama onye Ikwelle onye agbaghị ya n'ọba ọ n'obodo a ya malichiri Ikwelle dịka e kwuru na mbụ ịgba irigodo neka wee na-aga n'Oraukwu wee fụrụ ebe igberiri ya n'ọba onye ọ na mogo n'ichiri Ikwelle dịka m kwuru o nwere onye ọzọ ya na-achọkwa ofu wee nwee ebe nweta iche ebe a na-etinye eri ọkpa wee kọnfọm n'ọrụ Ikwelle so ihe ejisi ike Chineke ya nọnyere ihe ezike ọzọ Ikwelle ewe na-aga n'iru so ejisi ike Chineke ka a nọnyere gị mbọ niile ịgbara ọ ya aga nke ọma n'aha Jizọs Kraịst onye nwanyị ihe ekenegodo anụ onye bụ ụzọ Ikwelle Ikenga Oraukwu ọ ya adịghị mma n'aha Jizọs Ikenga Oraukwu Ikenga Oraukwu ihe ezeke ya nka amen Gozie Obijiaku Ezenekwasirianya ana m ekwu gị okwu nwee nchekwube iwu niile agụtara iji edobe ya iwee zata agha ụzọ gara nka site n'afa nke nna na nwa anyị ama ebe anyị agụ ya agụ mana gbara ha anya n'ọkpa ene anya n'ụkwụ amụgo n'ọzọ Ikwelle ka echi wee sị na Chineke ga-anọ nọnyere gị izere ka anya nka ichie ụmụ emesị ụmụ echikwa ụmụ ha Chineke nọnyere gị n'aha Jizọs Kraịst onye nwanyị onwe nke nweta ka ebidokwa n'isi nye m nweta nọ nya bụ onye nweta ọ gara na kwugharịkwa ihe a ekwu ka ọ wee nweta tie tupu ọzọ Ikwelle Ezenekwasirianya Ikwelle Ezenekwasirianya Ikwelle Ezenekwasirianya Ogbuefi Ikwelle Ezenekwasirianya ihe ezeke ya nka n'aha Jizọs
Ikenga. Ye kunite si ha. Ye kunite. Ikenga Oraukwu. Ezenekwasirianya. Ikenga Oraukwu. Ezenekwasirianya. Ikenga Oraukwu. Ezenekwasirianya. asị na-agbala aka n'azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkokwu ekwutalụ kweke ikpu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elisianụ amazi n'Igbo oke mana oke adịghị ezi onye na-echebenu onye akwa onye bụ uzinu kedugo osiganụ anyị dị n'izugbo nkili anyị bụ daniwo anyị jụbanụ ụmụ anyị anyị bụzi kedugo osiganụ oyima ọ bụzi gị izemenụ oyima ọ bụzi gị izemenụ oyima ọ bụzi gị izemenụ oyima
My brother, Chief Charles, Okay. Everybody go. Can I say photo, please? Hey, what kind of fun? Okay.
Thank you.
Amarike. Ọbàtí ìfàdí ọbàtí ìwúlàlẹ̀ mọ́. Síbáàjì ọ̀dọ́ náà ìtura yàtọ̀ ìfà. Ọ̀hánà nígbà yóò fi ẹ̀rọ God bless you for coming. God bless you. I am ready for the second track.
President General Oraukwu Congress. Ikwelle Ikenga Oraukwu Ikenga. Celebrity guest of Ukwuoma. I don't know who na phone CNN. I don't know who na phone IT. The double effort game. Ladies and gentlemen, I say look at Uchenna. Look at
Matakata, my God. Azi Matakata. Ikwelle. Nani Ikwelle. Leka wakana. I can see the great one there. Papa, I greet you, sir. Welcome, sir. Papa, you can't get Ikechukwu kwa. Never gonna know go kumalafia. Ayezugo, TJ Tila Yebu Lezugo. Maybe great to say is here and work home on the flesh. Ikenga
ilo kota bana beku kama moto de kuya ilo homa paupi obuanya na ko ibo mwajebe mana wana tuko na kule kwewe ni kenga ni mwembeli ilo dati jibuti ni dako kuta ogaranya meko baadi manibu ayeti ni hekwa ikenga Ezibo mmadụ ezigbo mmadụ oyiri dibịa yiri ezigbo mmadụ ewe iwe ndị niile nyere aka ọba ndị kwuru gị n'ime ya ewe iwe onwe ndị mere ọgọ ma mechakwa n'ụlọ ndị onye ọrụ ewe iwe ga-eti ike ibe ọbụ igbo ọma Katuna keti kuangezi, wawani merogo metawe jogo, ewu adoha. Padula kisa padula umweki, na umweki enene mutatina, emetuti, niti wata patani. Nanu lolu mwaho, abana nanu mamwe, mawu kodaga mdo bibia, mawu tete, mwakine keti kode nevela yaka, onya kupali nenye. I
Thank you.
Oh,
Ezeonyeolulu, Ikwelle Ikenga Oraukwu.
I can see the football landing. Hey, Ikwelle Ikenga Oraukwu go back with my father. Ogalanya will be sorry. Ikenga Oraukwu is here, boss. Ladies and gentlemen, that's Chief Ben Chinemelu. Ezeonyeolulu, Ikenga Oraukwu, Ikwelle Ikenga Oraukwu, Onya Batakiti Ikenga Oraukwu Pillars. When I say from now, I'm this Lagos, I'm this Abuja. The great say you see a boss. Hey, Onyama Jagaja is here, boss. Jagaja is a boss. Nana Kwaki Ogam Onyembina Piana Lagos. Nana Kwaki Ogejeko. Ogalana Ogalana. And the West State of the let's go.
Uchenna Valentine Chinemelu ana m egwuregwu okwu a na Ikwelle Ukwuoma nke ọfụrụ ọrụ ukwu Ikwelle Ukwuoma n'aha nke nna na nwa na mmụọ nsọ. Ikwelle Ukwuoma Chief Uchenna Valentine Ukwuoma kpọrọ ọrụ ukwu. Ya ka eji agwa ndị Ikwelle ịgbara ya n'ụkwụ na-aga onye ọbụla fụrụ agbago na Ikwelle ka ịbụ ọsọ ya bụrụ ndị ka ka iyi wee ọsọ onye bụrụ ndị ka ka iyi wee gbara eriri ụkwụ ya ka anyị ji nwa na-ejiri ọsọ Ikwelle o nwekwa onye ejiri ọsọ a na-agbagha na ochiri Ikwelle wee lebezie wee mụpụta ebe a na-akpụnyere ọnya na ọbịa arụbara ya so na ekpere anyị bụ na Chineke ga-anọnyere gị n'ihi ezeki ya nka n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ukwuoma Chief Uchenna Valentine Chinemelu Ukwuoma kpọrọ ọrụ Ukwuoma kpọrọ ọrụ ukwu Ikwelle MC, sorry my dear. Arinze Benjamin Ikwelle Ugoebenaja
Chief Arinze, Ugoebenaja, Ikwelle Uhu-Ani, Ikwelle Ikenga Ikwelle Banelele Okwu. Ikwelle Ikenga Oraukwu. Ordinary. Happy no, you work happy almost a just one for the Ikechukwu Patrick Chinemelu. Ezife Umunnanwezuaku. mana ihe eme ihe nna gị mere gị ọ ihe a na-ekpe n'ekpere nna gị chie gị chikwa ụmụ ogologo ndụ na-arụ isi ike ọ ihe anyị na-ekpe n'ekpere n'isi unu niile so wee na-asị na Ikechukwu Patrick Chinemelu ọkwọ ife Umunnanwezuaku ọkwụ ya Ezife so Ezife Umunnanwezuaku ana m ekwu oge okwu a n'aha nke nna na nwa na mmụọ nsọ
name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Yes, the Kianka. The Brothers, Oraukwu pillars. I get more than I say. If open I get ready, if open a phone, I narrate your back to the owner. So you have here for laugh. I start to do a bush at the house, make me say, I'm going to tell you enough of what they say. That was Frank, you were one of the Ikenga. I was an idea, we are not better than get your money. I get this one here. I Ikwelle Ikenga Ukwuoma, there's not going to be, you don't win them in north and south. Mili Gozie, all the Ikwelle on our wall. Ezeonyeolulu Ikwelle Manchema alikuwa kimemwambia. What is that going to be? How we doubling on the south? Uncle Wesley. Uncle Nabandre. Uncle Gozie. Ikwelle Ikenga Oraukwu. Mili Ibenabo. Ezeonyeolulu. Enyomoro. Manchema. Ugoebenaja, Ukwuoma, Thank you.
Uchenna, Valentine, Chinemelu, Ukwuoma, kpolu Oraukwu, and this Arinze, big man. Benjamin Chinemelu, Ugoebenaja. You know the vibes. You know the vibes. We're promising to uphold all the rules and virtues of the Ikwelle title, and we're very honored to have been initiated into this very high esteemed association of highly dignified men, and want to thank my dad and also the other members of the Ikwelle title for accepting us and bringing us into their fold. So we thank them very much. 100%. Ugoebenaja has said it all. Ugoebenaja, Ekugo Hancha Nene. We are brothers, you know, one blood, one happy family, and we are happy that Mercy Apostle is covering this event, and they always do a very good job. And we hope that, you know, this will be the last event, because there will be more. There's obviously going to be more titles and more upcoming events. Also look forward to November 18th. It's going to be a big banger in Ikwelle Ikenga, the burial of a great woman, which is our grandmother, Smoggle, Iyom Smoggle. So I look forward to Mercy Apostle coming to cover that event too. That great event, just like you guys covered this. So thank you very much. All right. So people came far and wide to this place to witness this great occasion. What are your prayers? I would say thank you to our kindred for coming, to our fellow friends, families, and well-wishers, and also business partners that work with us here in the East and also in Lagos State. We wish everybody, even those that flew in
our friends that flew in to come and, some from Cote d'Ivoire, from Ghana, from Lagos to see us get this title. We are happy and we wish everybody safe journey, and we'll pray for you guys as you're going. Thank you for coming. All right, thank you very much. Ikenga na-edozi obodo. Ikenga na-edozi obodo. We are going to keep doing you proud. We'll do you proud. Watch out. Thank you very much. Hi, Chief Ben Chinemelu. Ezeonyeolulu, Ikenga Oraukwu. Ikenga na-edozi obodo. Ikwelle Ikenga Oraukwu. I'm very happy. I'm fine. Because when the Oraukwu niile mere invite and even in the Gulf, ndị Ikwelle bịanụ nụchasịa nụchasịa wee na-anakwasị n'ofu ịba n'ime ụlọ ndị enyi nwoke Chinyere bụ Ikenga Oraukwu ọ ka nọ n'ime ụlọ ndị ọzọ ka nọsasị ma ndị nọ na tent dị na mgbada wee na-asị na ana m ayọ Chineke nna etu m si chisie ụmụ nwanne niile ọzọ isii ka m chiri taa so chisesie ya anyị ncha wee richesie wee ngwa na-ayọ Chukwu ndị niile bịara ebe a amanị mgbe ha ya ana ka Chineke nna durutesie ha n'ụzọ ebe ọbụla ha apụbụ aba ebe ọbụla ha si wee pụta ka ha zukwetie ndị be ha n'ụlọ wee na-asị Chineke nna ya mee amanị mkpa anyị anachi ya ka o dunakwa anyị ebe anyị si were eweta ihe anyị ji were edozi obodo ife ndị a ka nna ya site na Jizọs Kraịst bụ onye nke a bụ ezigbo enyi m nwoke Christopher Udo mụ na ya yigova mụ na ya adịgo na mma ọ nwanne m nwoke ka ọ bụzi ọ dịzi ka ofu nne ji mụ na ya na-abụ is highly more than 40 years mụ na ya started from Benin Floyd anyị bidoro n'ụmụazị wee blọị so mesikwe wee yiri di wee ruo n'oge nke ugbu a inwe oche nụkwa for him ọ ya brief kwe obele. My name is Christopher Udo Ezeonobi Ezeani. So anyị na-ekene Chineke tata enyi nwoke chiri Ikwelle today o webiri ihe nye Chineke ekene maka ndị be anyị ka na ịbịakwute asị ekene dịrị nwa o lotara ọzọ so anyị nyere ekene nke ugwu etu o mechaa tata ọ sịghị ka ogwe gbajie ọ na-egbe egbere ka ndị ọzọ na-abịakwana nwekwa ohere nwekwa opportunity ka Chineke nyekwa ha amara ka a bakwa na disi ọzọ title Ọzọ Ikwelle bikọ ihe aṅụrị ka ọ bụ a na-eme ka ndị mmadụ wee na-eme gị wee na-enwe aṅụrị. That is it. Anyị kene Chineke unu nwana onwe bịara bịa were ọrụ anyị kenere unu kene Chineke na onwe onye merụrụ ahụ ndị na-enyere eweta ihe ha riri aṅụrụ kene Chineke onwe onye nụrụ ọgụ onwe ihe bara mba so ọ ihe inye Chineke ikene ka ọ bụ otu ga-adị Chineke oge ọbụla n'ime ndụ anyị n'afọ Jizọs Kraịst onye nwe anyị amen. Ikenga na-edozi obodo. Ikenga na-edozi obodo. God bless you. Ọ̀rọ̀ dájú ti ti ká yànnà wọn, ọjà náà má kó ọ̀jẹ̀ sí rí ẹ.
Kantu dina majuju, Ikwelle Ikenga Oraukwu. Onye no do ogaranya, okoye jadi ko biye. Odeji. Ona uchuku mebo ogaranya, mejasi ese. Oburuzi azo mebubu nari onyozo. Oje budo n'aka, ibe tukuburu kwado ogaranya. Mmadụ eji agba ya ukwu, ibe tukuburu kwado ogaranya. Ọjọ ọgwa n'isi, iwe n'eluigwe azọrọ ya ụzọ, agbara mgbọ ya, anụrụ ọgụ ya, mebemecha onye meriri. Ikwelle Chinemelu Chinwelu nzu, anụ kiko, anụ ngangam. Ibe Anambra jiri were kwado uru mgba, ụlọ ọgụ nkarụzie, ọ bụrụ na onye biri Ikenga bụ onye karịsịrị. Nne na-akpagharị kedu ka mbesi mụ ya ndị ikwu nne
niile maka na ọ bụ eze n'afọ gee ntị abụrụ na mbịa mmụọ niile mụ na ha ji eje ije be ma natacha na ba niile zukọtakọ nke dị na ntị na-ege ntị nne bụrụ ahụ imego ọ bịara akọ na ahụ imego ọ tiri mkpu na ahụ imego ọ kpọtọkọrọ ya na ahụ imego ngwa gee na ntị ibe mkpetụ na-agbarụ ngwa na-eji amụ eze na-eji amụ onye ji awapụta n'ụwa ụmụ ogbenye enwebe aṅụrị ndị ọ kpadoro nnukwu enwe ego ndị eji arụrụ ụlọ ndị eji ebi moto ndị eji eme eze ndị eji eme ọgaranya ekwentị nwaanyị n'ọnwa ime nne na oge ga-ekweme gee ntị emetakwara ugbo odogwu ka m na-ajụ na ọkwa emechara nwa ka nke ọrụ ya onye dogbuo m ibe ama m ji akpa ike abịarụela na ike nke m na nsọ ngwa gee ntị emechara nwa odogwu dobe odogwu na-eto odogwu na-eto ike ọgụ adịghị ya na sukuu ike mgbe adịghị ya na sukuu ihe ọ bụla eji ekwu na skuulu ọ bụla ihe ọgwụ ike ọgụ adịghị ya mana ọtụtụ okwu o nwere ndị na-anụrụ ya ya ebụrụ na bịa igbo ga-eti onye amụma mbem Chineke dobe n'ụwa niile ebilie na ka igbo n'ugbo olu adịkọrọ n'ọtọ ndị gbarụgo ọgụ gbarụ gị ya a chọrọ ka e were mgbụrụmgbụ kwụwa ha isi ndị gbara ọgụ kwuchisie maka na ike ọgụ adịghị ya ike bụ adịghị ya oluzie ka ọ na-eto ọ gbarụgo o jere ije ka ibe ya siri were jechaa ya ije o jere enweghị isi o jere ya ije o jere enweghị isi mana ọ maghị na ọ nwere oke oji Chineke kwuru ofue n'elu ibu ụtọ dị n'elu ya ụmụ nnụnụ dị n'elu ya ọga mkpụrụ osisi dị ya ube ogbuebi ejisi ọdụ Igbo ndụ omere Igbo gburugburu ọgbọ ọdụ onye a na-emegbu emegbu omerụ ndị aka tighị ike alụ elu n'ibe okwudoro Anambra niile were kwe n'ọdịnya dịkwobe anyị kedu na ntị ka nwa ogbenye ike ọrụ ga akụkọ ọdụ Igbo ime n'ime Chineke jiri gị ka ịbịa mee mana ọ gwụchabeghị ịrụ n'ọrụ onye nwe anyị jiri gị ka ịbịa mma mana ọ gwụchabeghị ike anaghị agwụ mmadụ n'ọrụ ya olesi peji ya emechie ike agwụ ya n'ọrụ ekwentị iwe emechara nwa odogwu binie ndị iro gbara mgbọ ka ewepụ odogwu mana bụ emenwu ya ndị asịrị kwụrụ asịrị ka akpọtụ odogwu mana bụ emenwu ya ụwa dị ndị o nyere ego kara ji sọpọtụ onwebe ba mechara gọ na onye nyere ya ụwa dị ndị o nyere aka ba mechara ukwe na-eji si na enyere ụba aka ụwa dị ndị o kwadoro ka egwu daa ụda n'ilo mechara ukwe kedị dị onye nwe ya kedị na ntị ka nke ọrụ akụkọ ịkpatabeghị ego ọdachiti na-agbaghị ya ọ bụla sị na iyi ka m nwụrụ ka na tigbuo m ịkpatabeghị ego ijidebeghị ego kedịdara ụmụ gị na-abịa ụmụ ị mụrụ n'afọ ụmụ ijiri utu gị mụnwa ụmụ ịkwadobe n'egwu ndị nwe ike na-abịa ndị nwe ọka nke odogwu na-abịa ndị nwe ebe a na-agbara agụ na-abịa
all over the world. Mama neighbor, mom, neighbor, all the children, you what you work here. Nana, you open the door. Nana, mama, here. Nana, tell you, come okay. Oh, my dear, I'm going to no better open or higher than ever. But I'm not talking. The Java of the of your own way. You can't get even out of one at a go. I'm not even told I can call a guy to go. He's a moon of piano. Obiano for my governor Nambala. Oh, never know that it's in the chat where I'm was. Where don't you governor Obiano? I can take it, don't man. I don't see no, said he can really. I'm from the way. Imagine to the he can't get no matter the beat of a quick. Enjoy get him out in his woman was. In my mobile, or that is. Oh, baby, no, but you won't buy any sea. Oh, Drummond, on your tablet of Fuma. Mukadiva, to your baby. You see a wizard. What's in your daddy? Look at it in a wizard, they would not leave by. Oh, Gamos. Oh, Gamos. Oh, someone a wizard in only by Bamos. No, can never talk from a woman. No, I told you to a man was. On a banana, he can't tell the Jama Governor, where was your moon? Oh, see, wonder. Oh, who could in there? Oh, see, wonder to Guamamos. Oh, Guamamos. Oh, quite a two daughters of a metal. Not yet. Can't go to Gakuko. I could get to the weather. He can't come to you out of well and people. Get to Gakuko. Gakuko. Now you're looking at Kochana. Ndimunye, ndo ukwetu Kochana. Diamond do not have a idea. Ono unetu Kochana. No, ama wemi betu. Iso kujua muna mecheri ndi. Nsikwa dineri tuone mawa. Odibese. Una no odibese. Ibe odibese keze chiapa ike. Ibese do libele God weekend. Ibese do libele weekend keze. Even on the odibese. 20 odibese. Odibese.
Diamond Lady, our President General, Uhu-Ani, Oraukwu wives and daughters, all the white day. Hey, Umu-Ani na-eke ego, Umu-Ani na-eke pumping machine, Umu-Ani na-eke ihe oriri, na-ebidoro Umu-Ani ahịa, ọ ga-adịrị unu mma. Ebe unu si na-ewepụta Chineke ga-agọzi unu n'aha Jizọs. Anyị na-ekele kedu ihe ị na-emekarị? What do you do? What is your question? What I do professionally, I am a management consultant and also a trader. Okay, I have some brands to myself. I have my brand of ketchup. I have the best almond milk in the market. I have some juices. I have some brands that are household names. What are the names? I have Alpha ketchup. I have it in various sizes. I'm the sole representative of Rita Foods in Nigeria. I market their basil seeds, drink, almond milk, juices, and all whatnot. Ihe na-eme ka ya akarị and Chineke kwụ n'azụ ọ na-agara gị ọ ga na-aga n'aha Jizọs. Tata bụ 30th September 2023 na obi gị ka anọ bụ be gị na di gị bi na Ibenabo Oraukwu ka anyị nọ. Ọ kpọtụrụ na be gị taa nyaghara ka o bidoro maka ọ bụ nya ka were di gị okpu dịka Ikwelle Ikenga Oraukwu. Tata ụmụ gị abụọ na ndị ụmụ nwa di gị abụọ na enyi di gị ọ bụrụ mmadụ ise etinye Ikenga ọ bụrụ mmadụ isii. Kedu ka ihe a si kata kedu ihe ị ga-ekwu? Honestly, God was faithful. God is faithful because it was a very fair weather. Chineke ji aka ya wee mere onwe ya ka ụbọchị tata wee mamuo onwe ya. We started with a bright sun very early in the morning to say that God is with us. We started also with a mass and committed everything to the hands of God. And God made a name for himself. God showed himself to be true and mighty. He made everything possible. He made everything beautiful in his own way and in his own time. Abịa n'isi ndị chiri echichi ana m ekele Chineke n'isi fa. Ndị Igbo si na onye mere ife nna ya na mere ajọ ife wee bụrụ maka Ikwelle echi tata. Ana m asị na fa ga-ezeke ya nka. Amen. Na nsọ niile Ikwelle na-asọ na fa ga-asọ. Na tata bụ mbido n'ụba kwụrụ ụba na ndụ fa. In the name of Jesus. Amen. Ikenga Oraukwu bụ ike bụ isi sekpụ ntị n'ụbọchị nke taa. Chukwu ga-agọzi. Yes. Chukwu ga-eme his barn will be full. Yes. He will never lack. Yes. He will continue to lead and others will follow him. Okay. His generation will continue to celebrate him because he's a good man, because he's a noble man, because he's a man that has a wonderful heart. Ukwuoma kpolu Ugoebenaja. It is indeed a marvelous thing. And when I was dancing, I said that I thank God where we are today. The journey I started some years back, yes, today has yielded so much. Ugosimba. Na akwabazi izu n'Oraukwu kịta anọ na ya. Mama ni amama nọ ya. So I give God all. Amen. I can see ndị mmadụ ndị gaziri nọ. Ọ karịla. Gịnị? Mana ọ dịrọkwa m surprise o. Na asị na ka esi ete onye nwa njelụ mba anụ juru aba. Ndị ọ na-enye nyekwara ya tụọ ka ọ dị ọ ga-ejere mba. Ikenga bụ ọgaranya jere mba. So na ndị kwanyere ugwu today tata bụ ndị ọ na-akwanyere ugwu. Mana in all, we give all the glory to God. Maka na o nwere onye bịaga ebe a anụrụ ọ na-apụ n'ụzọ. O nwere onye bịara ebe a na-atanwu iru. Onye na-atanwu iru bata
onye ọbụla dabara ebe a feel the joy and smiles on their faces. Ọ bụrụ ihe eji egbochi m. So I give God. Ka anyị na-asị gị daalụ. Ọ na-atọ anyị ụtọ ka isi akwado dị gị. Ọ bụrụ na osi tibe ga-asịkwa osodi eme. Ị na-eme ọfụma. Mgbe ọbụla anyị fụrụ obi na-adị anyị mma. Si ike anyị jikwa ohere a na-asịkwa gị ndo n'ọnwụ nne gị na-asị na 18th November. Ihe mere ebe a bụ obere ihe ụmụazị ka ọ bụ. Maka 18th November ya bụ ihe mere ebe a bụ times 100. Maka Lagos ya agwụ n'ụlọ. Ọba ya agwụ n'ụlọ. Ọ bụrụ obere ife nwaanyị iyom smogol ọ mụtara nwa ọ mụrụ nwa ka nwa n'ime gị mkwazi ike nga bụ ọgọ maka na ọgọ onye bụ nwanne ya. Anyị na-asị gị daalụ, ọ ga-adịrị gị mma n'aha Jizọs Kraịst. Na-asị gị daalụ. High Chief Ben Chinemelu, Ezeonyeolulu, Ikwelle Ikenga Oraukwu. Anyị na-asị gị daalụ. Tata n'obi gị ka anọ ihe niile na-eme ka ihe ekwu maka ihe mee tata. Ihe mee tata bụ nsogbu obi anyị bikos na asị m ọkwa ọ mmetụta ahụ ọgụta mgbe na-asị na echi m Ikwelle isi tata mụ nwefu ụmụ m ebe ọ nwere ohunye chairman nwere ohunye ihe na nwa Patrick Chinemelu ya gbara nke nzọ nwere ohunye nwa Mike Chinemelu nwa nzụkwara ya Nonso Chinemelu buto na asị na mmetụta ahụ ụtọ nsị ka Ikwelle aha abata anyị mee ka ilu wee gbasaa ya enwezie ndị emesipezie anyị nọkwa na-agba wee na-asị na obodo so anyị ife niile na-eta sọmri and ife niile kacha ndị ezo wee na-ayọ Chukwu wee na-asị ndị niile bịara ebe a taa and how many yes. We're not some buying of the other CIA. I'm actually a Lagos. But you make it guys friend there. Diana, one day was a Ada Chinemelu nke Ada. Nwanne m nwoke bụ onye mmemme ọ na-ala ike ka ndị gbara ya gburugburu na-enwe ahụ ndị oyi o mere taa ndị na-anyị tupu ụbọchị si wee dị na onye ọbụla dị hapi onye enu na onye ala ịfụtụrụ ya ọnọdụ si wee dị taa Chineke goziere m ya Chineke na-enye ogologo ndụ mmụọ o nwere o ji ewesapụ aka a sị na the hand that gives is always on the tongue. Wee na-asị na aka ya na-adị n'elu oge ọbụla n'aha Jizọs. Chineke ya na-agọzie mmaji bụrụ mmaji. Ọ na-etinyekwa obi aṅụrị na ndụ ndị mmadụ. Wee na-asị na nkele ndị na-abịa n'ụbọchị taa ebe maka na mmadụ kpọrọ abịa maka asị maka onye na-eme ekwe na-akụ ya. Wee na-asị na ndị ha ihe na-eme n'ụbọchị taa na-asị Chineke gozie ndị na-ebịa tata gozikwa ya bụ nwanne m nwoke Ikenga Oraukwu gbakọrọ ndị mmadụ taa ka ndị mmadụ ga mara obi aṅụrị wee sị na onye ọbụla ya ana onye ọbụla ga-anarịcha n'udo na ọṅụ n'aha Jizọs. Ikenga Oraukwu ihe niile emesiri onye agbọrọ gị bịa leti na Oraukwu.
ọmụnwa Messi Apostle TV onye na-eje ebe ọ na-eme n'Oraukwu ebe ọ bụla ọ na-eme ga-afụ anyị ọ na-eme anyị anọdụ ya ọ na-eme ị ga-afụ anyị anyị nwere na-eje ebe ọ na-eme anyị nwere ekwu ebe ọ na-eme maka na anyị nwere eji ihe ọsọ gị mee mmemme ọ bụrụ na ya nụrụ ya ọ na-eme ebe a anyị nọrọ ya ememe na-emesi ike maka na ọ na-eme ọ na-adịgo anyị na-apịa live transmission broadcast ka anyị na-apịa so tata anyị nọ nke Ikenga High Chief Ben Chinemelu Ezeonyeolulu Ikenga Oraukwu ahịa ọ bụzi tata bụ Ikwelle Ikenga Oraukwu ihe ochie bụ Ozor 6 ọzọ Ikwelle 6 nyanwa ụmụ ya na-abụ ụmụnne ya na-abụ Nonso Ikechukwu ya na Obijiaku Gozie enyi ya bụrụ nwanne ya ọ bụrụ obere ife agba n'ụzọ eteka agwa nwata ihe eji abụọ ga-asị n'igbo ogbe ebe ka ya mma mana obi ọ chọrọ ịbụ ọkara ego spend from beginning to the end of this ceremony is roughly 30 million ọ dịka obi dike ga-eji ya ekele ndị ihe niile mere ebe a ọmụnwa Messi Apostle bụ event planner of this occasion from beginning to end of ihe niile mere ebe a ọmụnwa hazirie onye egwu dị ya ma nke gbara agbụ ma nke tiri eti ma decoration ma oche ma ihe niile media everything ihe anyị na-arụ inye anyị ọrụ for February aga enwe nsogbu ọbụla aga aka aka ọbụla ọnwụ na event chọrọ iji 5 million anyị batanye ya ewu 2.5 million maka anyị maka esi ahazi ọga nke ọma Ikenga bụ onye na-eme ka nsi maka nna kpolu ọ ga a na-eri ihe ọ na-enwe aṅụrị ga a na-eri ihe ọ na-enwe aṅụrị yes ọ zụrụ ụmụ ogbenye o mepụrụ onye ọ dị oke mmadụ oke mmadụ anyị kelere anyị na-afụ aka n'ihe niile na-ebi na-aba ya n'Oraukwu na Sentaba dị great achị na ọ ga-adịrị ya mma o tụkwasị ya ekpere ọchị ọ ga-ezeke ya nka ruo 150 years na ya nwere ezinụlọ ya ikwere abatago be ha ọ ga-esi ụta agbasa ala abịa aka mbụ Messi Apostle TV mgbe ọbụla ị na-eme mmemme tụrụ anyị ka anyị hazie ya ọfụma onye jiji mọstụ na-akọnye n'ụlọ ọpụọ n'oge kwunu